Igbo niile nọ n'obodo Lagos na mpaghara Oshodi ngwa bakwa na ezumezu maka ọ na-abụ ikolokwu ama na ife mere n'obodo ndị mmụọ kelive anyị ji ekwunye bụ ife na mgbịrịmgba ama akwa n'ezi na-atụ ekwu na ọ bụ ife anyị kwuru ekwu na mgbịrịmgba akụchalị n'ịkpa anyị pụtali n'ezi anyị ekwu ife ọ bụ abụ mgbịrịmgba aka ụlọ anyị n'obodo Oshodi ọ bụ akụ ezumezu ndị Igbo niile ndị nọ n'Oshodi na steeti Lagos bịa kenu eze ndị Igbo n'Oshodi nakwazi ndị sọlọ n'otu ya niile ndị ichie nakwazi ndị sọlọ n'Onowu a na-ekwuzi nya bụ ife kedu ife anyị ji eme ma ezumezu anyị ji agba bụ ka emee mmemme ife ji ọkụ mmemme iri ji ọkụ ọ ji adị menụ ụbọchị 30 nke ọnwa Ọktoba 30th October 2022 ịma ife anyị ji ekwu nya bụ ife na ọ bụrụ na ilu oli elu iwe eli anya gị wee gbalụ onwe gị ekeresimesi maka na ọtụtụ ife eji agwụchi aja ahụkwa ji ahụ aja esuru ji esuru ọtụtụ ndị Igbo nke eji wee mara ndị Igbo erimeri ihe agbakwa akasa aka ebe a na-eme pati na akasa Blanka n'Oshodi ka ọ ji adị ime eze ndị Igbo bụkwa odogwu nnukwu nwa amalụ mma ndị Igbo ji wee bụrụ odogwu n'obodo Lagos maka na ife a na-ekwu okwu bụ na ọ bụrụ na ije eli na mba ijubali asa ka ị mara onye bụ ọka mmụta ma bụrụkwazi ọka Igbo na-eke na eze ndị Igbo onye na ndị sọlọ ya fakwuru ekwu na ife a na-ekwu bụ na akwadoro akwado wee bido onye abụ ife anyị etikwa mmanwụ aja akụ ekwe aja akụ ogene imeli ime ife ọtụtụ ife ji adị meela anya emelụ anyị na-ama ọkwa mmiri maka ozuzo ya mmiri enwe nke ji ezo ezo bụ ife ọma ji emere anya emelụ ekwukwe m ka ntị ekwu aka ekpu uche ọnwa eze mbem na Anambra na-ekwunye bụ ife ngwa ka anyị gbarube